Ọ na-abụ oke dibịa chụọ aja ọ dịka enyere ya ndị mmụọ n'aka. Ebuka ya bụ oke dibịa Chief Ebuka Nwatavọ bụ oke dibịa nke nọ n'obodo Enugu ugbu a. Ọ ma ihe ekwe na-akụ n'ihe gbasara ọlụ ọdịnala na ọlụ mmụọ. Ya mere ọ na-eji egbotu obi ala wee jiri nwayọọ wee na-arụ ọrụ ya dịka o kwesịrị. Ọlụsịa ndị mmadụ abịa gbaa akaebe, a na-esi n'obodo dị iche iche wee na-abịa agba akaebe ọrụ aka Chineke na ndị ichie ji Nwatavọ alụ n'obodo Enugu ugbu a. Ọ bụ n'obodo Akpaugo kpọmkwem ka o si pụta ụwa. Ya mere o ji nọrọ n'obi afọ ya wee nọrọ ebe ahụ alụ ọrụ mmụọ n'ụzọ pụrụ iche, nke mere na ọ na-achụ àjà ya ọ na-ele. O lesie ndị mmadụ a na-abịa ya ekene n'ụzọ pụrụ iche. Ewe ndị na-eji efi abịa, ewe ndị na-eji ihe dị iche iche abịa, maka na n'ezie ọrụ mmụọ mara Nwatavọ n'ụzọ pụrụ iche. Ọlụ natara ebuni, o jiri ebuni rụọ ya. Ọlụ natara efi, o jikwa efi alụ. Mana nke pụrụ iche bụ na a na-esi n'obodo dị iche iche na mba ụwa dum abịa n'obi afọ ya. Ọ na-alụkwa n'ọlụ ya dịka chi ya sisi ya lụọ ya n'ụzọ pụrụ iche. Eji ebuni abịa. Ụfọdụ na-eji efi dị iche iche wee na-abịa ya ekele na ọlụsị ọlụ na obi afọ ya nke dị na Akpaugo. Ya mere ugbu a n'ezie ọ naghị ezu ike maka na ọlụ na-akalizi akali n'obi ya. Ewere ka o si dị, onye kpọbazia ya n'akara ekwentị a nke ị na-afụ n'ihu onyonyo gị, a na-ajụ gị ihe a na-ewepụ n'anụ wee ree ya, maka na oke dibịa na-anọ n'ọlụ kwa mgbe dịka ọlụ si abịara ya. Ọ bụrụ na ị chọrọ iwe ya, ịkpọba ya n'akara ekwentị ahụ nke ị na-enene ugbu a n'ihu onyonyo gị a. Nwatavọ bụ oke dibịa si n'ala Enugu wee pụta ụwa wee nọkwara na Akpaugo nke dị na Nkanu West wee na-alụ ọlụ mmụọ ya n'ụzọ pụrụ iche. Ọ na-alụ ya wee na-alụsi ya ike, na-achụ àjà na-elekwanụ. Ọ na-achụ àjà na-ele